ka na-abata anyị ji obiọma na-asịkwa gị nnọọ anyị ka nọkwa n'ife mmemme ụtụtụ ọmanụ isiokwu tata nke anyị kpụ n'ọnụ Chineke na ego kedu onye na-achị ụwa ahụize chukwuo na onye ndu ọzụzụ atụrụ onye ọzụzụ atụrụ na ebe a na-eso na-etinye ọnụ n'okwu tata maka na mụ na Maazị Kinsela ya amaghị ife anyị na isiokwu tata ka ije o maka ya ọ na-ekwu nwere ike ọ na-ekwu n'elu mmụọ na-ekwu n'ala mana ekene dịrị Chineke na o nwere onye ma maka ife anyị na-ekwu tata wee soro anyị na-etinye ọnụ tata tupu anyị ga ezumike nna ajụjụ anyị jụrụ m nsị na onye ji ego n'ụlọ ụka ka a na-efe onye ji ego ka a na-anụ okwu n'ụlọ ụka ọ bụrụ na iji ha ego tupu anọrọ nzukọ ma ọ anọ n'ọgbakọ a na-ekwu okwu iji ha ego onweghị ife na-eme n'ụlọ ụka akpọ ndị na-eweta ego ha apụta wee wonye aka elu na o nwere ife chọrọ ịkọnụ onweghọdo onye n'anya na saịdị go anyị ha mmadụ na mmadụ na-ewe n'aka elu infat ifela ya ekwedo ngụwa wo n'aka elu maka ịbịarụ daalụsọ ịbịaghọdo ụka ihe ifela ya ekwedo uwe n'aka bikọs ịma na onweghị ya atụpụrụ gị ọnụ mana onye ọ na-ede n'anya na onye ahụ ama na omego onye ọ na-ede n'anya na omego ka o kwuo anụ nke ọnwụ na okwu weda na ọdụ mma na ọdụghọ mma majority eme gịnị ya esorie azakwana m ajụjụ ahụ ejuru m wee nwekwara o nwere nke njụrụ onye ọzụzụ atụrụ tupu nna otezikwara ajụ njụrụ tupu anyị aga ezumike ajụjụ na-ajụ na kedu ihe merenụ ọ dị ka a na-enye ndị ji ego oche ka anyị kwuo ya oche ihu n'ụlọ ụka anyị ma ndị Igbo na-atụ ilu sị na ọwa onye ji igu ka ewu na-eso mana abịa na otu o kwesịrị ọwụ otu ahụ ka o kwesịrị ịdị n'ụlọ nsọ Chineke maka ya wuru onye ji igu ka ewu na-eso Chineke kwesịrị iso ndị ọgaranya mana Chineke na-esokwa ogbenye na-eso ọgaranya mana ihe bụ nsogbu bụ na ndị na-echekwa ụlọ nsọ Chineke na-arụ ọrụ n'ụlọ nsọ Chineke adapụgo n'okwukwe ndị ọzụzụ atụrụ otu ahụ ọtụtụ n'ime anyị adapụgo n'okwukwe ekwensu abanyego mee ọtụtụ ka ha nwafụ na ego dị mkpa karịa ọrụ Chineke nyere ha ihe meziri na ịbata n'ụlọ nsọ Chineke ewerezi anya tinye na ndị ama na ya anata ego n'akpa ha ewerezi anya wepụ ebe ndị Chineke tinyere anyị ya nọ maka ọwụ n'ụmụ ogbenye ka anya Chineke nọ akwụkwọ nsọ kwurie na Chineke anyị ya nọ n'ụmụ ogbenye mana nke bụ eziokwu bụ na ihe o ji dịrị otu a bụ na onye ọzụ atụrụ na-achọ ihe ọ ya eri ọ na-achọ ka o si agba ụgbọelu ọ na-achọ ka o si arụ ụlọ na VGC ọ na-achọkwanụ ka ụmụ ya gaa akwụkwọ n'ala bekee so nke a kpataziri anya ukwu ji banyezie n'ime ọtụtụ ha wee werezie anya tinyezie na ndị ji ego meziri ndị ji ego bịa ha laa akpọ aha n'igwe kelee ha ọfụma na obi dị anyị ụtọ na ị bịara n'ụbọchị tata hapụzi ife kwesịrị ikwu na-ekwuzi ụbọchị ọ na-abịakwana ha ụka akpọkwa ahụ n'igwe nke anyị na-afụrọ gị tata ọ dịkwa mma mana onye ejighị ego abịaghị mana onye ejighị ego abịaghị ọka ịbịa ụka na ọnwa na-esi enweghị onye fụrụ onwe ma na ị nọ nke ahụ wụ ihe butere bụ na ọtụtụ adaghị ego ụzọ werezie anya tinye n'ihe na-abụghị isiokwu pastọ ekọrọ ya nọ n'isi ya dam nke a bụ nke bụ eziokwu asịkwa m o kwukwara ya sị na ọ bụghị otu a bụ otu o kwesịrị ime gịnị ebe ọ bụ ya mere o ji dị ka ọba ego na-eme gịnị achụ ụwa mgbe ọ bụghịkwa na ego na-eme gịnị achụ ụwa site n'ụmụ obere ihe ndị o kwuru ekwu ekwetewela m na ego na ọ bụghị ya na-eme gịnị achụ ụwa ịma na anyị jụrụ ya dịka ajụjụ Chineke na ego ele nke na-achị gịnị ụwa ka anyị kwenye n'eziokwu na Chineke bụ onye na-eme gịnị achị obi ihe i kwuru achọrọ m ka m jụọ osodi akpatakụ ime onye okwu ya sị ọ bụrụ na onye ahụ ji n'ego ọla anụ akpọ ya n'igwe gaa ya ọrụkwanụ na ọbịa ga-abịa akpọ ya ihe mere na ya afọghọzigo tata chief na ya afọghọzigo tata nke bụ eziokwu bụ
ọ pụtara na ndị pastọ amazighị na mmụọ nsọ ka na-arụ ọrụ n'ụlọ ụka Chineke mere na ha jiri were obi ha tụkwasị n'ebe ego nọ maka ọ sịrị gị eme gịnị butere m mkpa gị niile maka abụ m gịnị obu ngwongwo aga m ebupụrụ gị ya nke ahụ bụziri na ndị pastọ jiziri na mkpa ha mee gịnị tinye n'ebe ego dị ọkwa ọzagoni ha wee sịrị na ife ha ji akpọrọ ya ka nna ha achọ ịgwagịrị ha kịta ọzagoni ha wee sịrị na ife ha ji akpọrọ maazị ọnwa na-etiri ọra na ya maazị ụwa ọma Afrịka maazị ọnwa na-etiri ọra ya pụọ n'ụlọ ụka tata ka ezi ihe mere ahụ maka gịnị ka o ji akpọ ọ na-atụ anya na ọ eweta ego eju ego ụgbọelu ọ na-atụ anya o nwere ụlọ ofu na VGC ma na Banana Island ọ na-atụ anya maka na-akọzi akọnụ ọ kwụchago n'ife niile ebe a nọ maka kedu ihe ọzọ a na-ekwu nunu osodi akpata na-amụ ntị ana m aṅa ntị m na-abaghị oghe onye kwesịkwara na-eche n'ụwa bụ nnọọ Chineke maka ha na-eme nke maka ha soro nke a o kwuru ugbu a ya bụ na ego na-eme gịnị ego na-achịzi nunu ego na-achịzi hapụzi ife mmadụ sị gị na ọ bụ ego na-achị ya bụ na onye ahụ anaghị ekwugheri onye ahụ ma ihe ọ na-ekwu maka ejirila m ihe m nụtara n'ọnụ pastọ onye kachi ugbu a kwere n'eziokwu na ego na-eme gịnị eziokwu achọ ụwa nke ahụ bụ nke dị n'ụlọ ụka mana anyị batakwanụ n'ezinụlọ ọ bụ n'ihi na ego adịghị mmere ị hụrụ ndị anọ dị ebe a o buru bata ndị anọ dị ebe a ekwuru m ekwu asị m gị ma ọ ndị a n'ọdụ ndị ahụ dị ka gị nọ dị ebe a onwekwara onye ya dị ka mbe ọ bụ ya mere o ji dị ka n'iji gị ego ugwu alaala onye kwuru pastọ kwenyere n'okwu a onye kwuru pastọ tinye ọrụ n'okwu a ekwenyeghị m n'okwu a nke bụ eziokwu na akwụkwọ nsọ kwuru na nwaanyị ma ihe na-achịkọta ezinụlọ ya nke na-amakwana ihe na-aghasa ezinụlọ ya na akwụkwọ ilu nke isi nke 14 nwaanyị ma ihe enwere ọtụtụ ụmụ nwaanyị azụrụ ọfụma nwekwana ndị nke a na-azụ ha ọfụma ịfụkwana onye azụrụ ọfụma ga-agwa gị agwa na azụrụ ya ọfụma ama m na o nwere ọtụtụ ụmụ nwoke na-ekene Chineke maka ụdị nwunye o nyere ha tata si Chineke ha teta n'ụtụtụ ha si Chineke ana m ekene gị maka ụdị nwaanyị i nyere m ma ego ọ nọ ma ego anọghị ịhụnanya nọ ma ego ọ nọ ma ego anọghị udo nọ ọ nwere ụfọdụ ụmụ nwaanyị ihe ekpere ha wụ Chineke ka di m dị ndụ nwa ahụ isi ike ama m n'ụbọchị ya dị mma nwekwana ọtụtụ ụmụ nwaanyị ọwụ ịgasị abata ma iji ha ego ma ọwụ asị gị na achọrọ nke a iwepụtanwughị ya ọ kakwara gị mma ije chọọ ebe ihe eje nọrọ jiere ụwa gị ike maka ya wụ ihe bụ ego ihe dị mkpa ego wụ isiokwu anyị na mana ebe ịhụnanya wụ isiokwu ma eji ego anọ ma ego anọ ihe ya dị na-aga n'ihu daalụ sọ ya gaziere pastọ ya eziokwu ka ikwuru ife nke ebe nhụ nya ife kịta m jidetara aka kịta nwaanyị maara ihe nwaanyị mere gịnị nwere akọ na uche ọgụgụ isi ezuru oke weda na ego ahụ adịghọ ya na di ya dị ebi n'udo nya ife ikwuru kịta nke mee gịnị nke bara m ntị ọ bara m ntị o maka ị na-ekwu na ụfọdụ na nwere ndị ego dị n'ezinụlọ ha mana udo adịghị Maazị Kingsley irotere na o nwere ndị ụmụkwụ nke mana ị na-asị na ụmụ nwaanyị ụnụ udo adịghị ọda nke a ịmana o nwere ezinụlọ di na-eweta ife niile mana udo adịghị n'ezinụlọ ha nwaanyị ha akwawara ọha eriweri di ya isi ọha akwanyere di ya ugwu mana ego dịkwa n'ezinụlọ ahụ osodi akpata ka achọrọ m ịjụ gị ajụjụ jụkene m o nwere okwu pastọ kwuru ọ sịrị na nwaanyị ma ihe na-elekọta ezinụlọ ebe amamihe dị ego na-adịghị ka ihe chere ga-adapụta ebe ahụ ebe amamihe dị ego adịghị amamihe akwanụkwa wisdom ka a na-ekwu nwaanyị doe ha ị na-ekpere Chineke ka Chineke mee gịnị gọzie inwe wisdom inwe efu dị n'anya
hapụgoda na ego adịghị na ego adụ na ego adụ mara na Chineke nyere ụdị ahụ ma Chineke nyere gụ nwa ka nwaanyị were nye nwoke si na onye fụrụ nwaanyị fụrụ ezigbo ife natakwana Chineke favor ị na-ekpezi ekpere wolu dat okwu Chineke jidesie ya ike na m abatago ezinụlọ na mụnwụ favor dị afọ na m ewetara di m a favor dịkwa m ọzọ kịta ọ ya nwụ nke ka m gwa gị eziokwu ihe nke bụ eziokwu bụ ka anyị kwuo n'okwu otu ahụ o siri mee gịnị mba amaghịkwa m otu o si wedoro m nwa ka m na-ekwu ha ị kwenyere n'eziokwu na ebe ego dị n'ugwu na-adị ebe ahụ ebe ego dị ugwu nkwanyere ugwu na-adị ebe ahụ kwenyere ya ọ na-adụ mana ọha mgbe niile ka ọ na-adụ ajụjụ a m jụrụ naanị ihe m chọrọ n'aka bụ maọbụ ekweghị maka o nwere maka o nwere ndị nwere ego nwee ugwu a ha adụ pastọ kwutinyegoro ọnụ n'okwu a o nwere ndị nwere ego mma ndị na-akwanyere mmadụ ugwu nwere ihe ha ji akwanyere mmadụ ugwu o nwere ndị ji ego ụmụ ụwa gbaa ha gburugburu iche ma mmadụ na-akwanyere gị ugwu ịma na ihe o ji akwanyere gị ugwu ihe ọ na-anata gị ihe ọ bụla isi n'elu ebe ahụ ịnọdụ n'ala eji mara na onwe onye na-akwanyere gị ugwu so ego abụghị ihe na-akwanyere mmadụ ugwu mgbe anyị na-ekwukwu maka di na nwunye kịta na di na nwunye ka Maazị Kingsley na-adị ofu ihe ahụ Maazị Kingsley mba chere ngwa bikonu igbo ndị nwa na-ege anyị ntị bikonu ka anyị gaa obere ezumike anyị na-echigata ụnụ afụna na isiokwu anyị ji tata ọ dị egwu anyị chigata anyị aga n'iru anyị na-apụta kịta